ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, anyị gbakọrọ n'obi Chineke n'ụbọchị tata bụ ụka nke 28 nye Chineke ekene maka ọgụ ya na afọ ọmụ ya, iwekwazi mkpa anyị na ọrụ dịgara anyị n'ime izu ụka wee hanye n'aka ya na-ayị amara nchekwaba ya n'isi anyị niile n'otu n'otu, n'isi ezinụlọ anyị, ụmụnne anyị, ikwu na ibe anyị. Na aja misa anyị na-echeta mkpụrụ obi ndị nọ na pọgatrị, na-ayọkwazi maka udo n'ụwa niile. Ka anyị natazi isi ya tiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna ụmụnna iji kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukarịstịa, ka anyị yọọ Chukwu mgbaghara maka njọ anyị ga. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Ka anyị rịọ arịrịọ. Osebụrụ ụwa, biko nye anyị amara gị nke ga na-enyere anyị aka na-akwado anyị
ka anyị wee na-enwe agụụ ime uche gị mgbe niile, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Ekpere m ekpere, ewee nye m akọ. Arịọrọ m arịrịọ, ike mmụọ nke amamihe ewee bịakwute m. Ọ tọrọ m ụtọ karịa mkpara eze na okwu eze. Mgbe m ji ya tụnyere akụ na ụba, agụnyere m akụ na ụba n'ihe efu. O nweghị ọla ọbụla dara oke ọnụ nke m kwetara na ọ bụ ihe eji atụnyere amamihe. N'ihi na ọlaedo niile bụ nwa aja ntakịrị n'ihu amamihe. Ọlaọcha dị ka apịtị n'ihu ya. Amamihe tọrọ ụtọ n'obi karịa ịgbasi ike na ịma mma nke anụ ahụ. Ahọrọ m ya karịa ịhọrọ ihe, ebe ọ bụ na ebube ya anaghị arahụ ụra. Ma ihe ọma dum soro ya bịakwute m, akụ na ụba juru ya ọba aka. Okwu nke osebụrụ ụwa. Onye nwe anyị, nye anyị ịhụnanya gị n'uju, ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. Onye nwe anyị, nye anyị ịhụnanya gị n'uju, ka anyị wee gụọrọ gị egwu ọṅụ. Kụziere anyị ịgụta ụbọchị ndụ anyị nke ọma, ime ka anyị mara ka ha si dị mkpụmkpụ, ka obi anyị wee jupụta n'amamihe. Onye nwe anyị, lọghachi azụ. Kedu mgbe ihe a ga-ebi? Meerenụ ụmụ odibo gị ebere. Onye nwe anyị, nye anyị ịhụnanya gị n'uju, ka anyị wee gwọrọ gị egwu ọṅụ. Nye anyị obiọma gị n'uju na chi ọbụbọ, ka anyị were aṅụrị tie mkpu ọṅụ n'ụbọchị anyị niile. Were obi aṅụrị dochiere anyị anya oge niile a anyị hụsiri anya, n'oge niile ịtara anyị ahụhụ. Onye nwe anyị, ịhụnanya gị n'uju. Ka ụmụ odibo gị hụ aka ọrụ gị, ka ụmụ odibo gị hụ ebube gị. Ka nchekwaba amara nke onye nwe anyị bụrụ nke anyị. Mee ka aka ọrụ anyị mịta mkpụrụ mmaji kwuru mmaji. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Okwu Chineke bụ okwu dị ndụ na-adị ire. Ọ na-aghọ nkọ karịa mma agha nwere ihu abụọ. O nwere ike ịgafe n'ebe mkpụrụ obi na mmụọ jikọtara, ma ọ bụ n'ebe njikọ ọkpụkpụ na ụmị ọkpụkpụ jikọrọ. O nwere ike ikpebi ikpe dị n'agbata echiche na izu nzuzo nke obi.
o nwere ihe ọbụla ekere eke zoro ezo n'ihu ya. Ihe niile gba ọtọ gherekwa oghe n'anya onye ahụ anyị ga-aza ajụjụ dum banyere omume anyị. Okwu nke osebụlụ ụwa. Aleluya, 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 aleluya. Onyenwe anyị, okwu gị bụ mmụọ na ndụ. Ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onyenwe anyị nọnyere ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Maki dere. Mgbe Jesu parịrị ije na-aga n'ụzọ, otu nwoke gbara ọsọ gbuo ikpere ala n'ihu ya, jụọ ya sị, ezigbo nna m ukwu, gịnị ka m ga-eme ka m nwee ike iketa ndụ ebighị ebi? Jesu jụrụ ya, gịnị mere iji akpọ m ezigbo? Ọ dịghị onye ọbụla bụ ezigbo karịa sọ Chineke. Ị maara iwu: egbula ọchụ, akwala iko, ezula ohi, agbala ama ụgha, aghọgbuna mmadụ ibe gị, sọpụrụ nna gị na nne gị. Nwoke ahụ zara ya sị, nna m ukwu, edebechụọla m ha niile sitere na mgbe m bụ nwata. Jesu bịara lezue ya anya n'ahụ, wee hụ ya n'anya, sị ya, otu ihe ka ọ fọdụrụ ị ga-eme: gaa ree ihe niile ị nwere, were ego ya kee ụmụ ogbenye, ị ga-enweta akụ na ụba n'eluigwe. Mgbe ahụ bịakwa ka ị soro m. Ihu gbarụrụ nwoke ahụ mgbe ọ nụrụ ihe Jesu kwuru. O jiri ọnụma lawa, maka na ọ bụ onye bara ụba. Jesu wee legharịa anya gwa ụmụazụ ya, unu ahụla ka o siri sie ike ndị bara ụba ịbanye n'alaeze eluigwe. Okwu a gbara ụmụazụ ya gharị, ma Jesu bịakwara kwụsie ya ike ọzọ sị, ụmụ m, leenụ otu o siri siere onye bara ụba ike ịbanye n'alaeze Chineke. N'ezie, ọ dịrị ịnyịnya mfe isite n'anya agịga gafee karịa onye ọgaranya ịbanye n'alaeze Chineke. Okwu a bịara gbaa ụmụazụ ya gharị karịa, nke na ha sịrịtara onwe ha, ọ bụrụ na a ga-arara ndị ọgaranya ahụ ịbanye, onye kwanụ ka a ga-azọpụta? Jesu lere ha anya sị, ihe a karịrị mmadụ omume, ma o nweghị ihe ọbụla karịrị Chineke na omume. Pita amalie jụọ ya sị, lee, anyị ahapụla ihe niile soro gị. Jesu wee sị ya, n'ezie gwa m unu, ọ dịghị onye ọbụla hapụrụ ụlọ, ụmụnne ndị nwoke na ụmụnne ndị nwanyị, nne na nna na ụmụ, ma ọ bụ ala,
n'ihi m na n'ihi ozi ọma nke na-agaghị anaghachipụta ya n'ụwa ụlọ, ụmụnne nwoke, ụmụnne nwanyị, ndị nne, ụmụaka na ala ubi, tinyere mkpagbu ihe ruru ọkpụkpụ narị karịa nke ọ hapụrụ, a ga-anatakwa ndụ ebighị ebi n'ụwa ọzọ. Oziọma nke osebrowa otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. Ihe niile nwere n'ụwa dị gị n'aka, ihe niile nwere n'ụwa dị gị n'aka, ndụ dị gị n'aka, ọnwụ dị gị n'aka, ebe nwere nye Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Ihe niile nwere ụwa dị gị n'aka, ndụ dị gị n'aka, ọnwụ dị gị n'aka, ebe nwere nye Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Ihe niile anyị nwere n'ụwa dị gị n'aka, ụmụ niile anyị nwere n'ụwa dị gị n'aka, di m dị gị n'aka, nwunye dị gị n'aka, ebe nwere nye Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Ihe niile nwere n'ụwa dị gị n'aka, ihe niile nwere n'ụwa dị gị n'aka, ndụ dị gị n'aka, ọnwụ dị gị n'aka, ebe nwere o meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị imere m, o mewo, ihe mmadụ apụghị imere m, o mewo, ọnwụ ọ nwụrụ n'obe, o meworo gị ihe mmadụ apụghị imere gị, o mewo, ihe mmadụ apụghị imere m, o mewo, o meworo m ya, ọ gọziwo m, o mewo, ihe nna m apụghị imere m, o meworo, ihe nne m apụghị imere m, o mewo, ihe ụmụ ga-apụghị imere gị, o mewo, ihe di ga-apụghị imere gị, o mewo, ihe nwunye apụghị imere gị, o mewo, ihe nwanne apụghị imere gị, o meworo, o meworo m ya, o meworo, o meworo m ya, o mewo, ihe mmadụ apụghị imere m, o mewo, ihe mmadụ apụghị imere m, o meworo m ya. Amen. Onye jisi ike, onye jee pati ma ya bịa n'ụka.
enwee si ya na Chineke ekpebe anọdụ nka nkwetalụ nke ahụ obele tata because aghọtara nka mmadụ ga-eji wee je gbachaa awa ntelọ arthritis nne dị ya n'ụkwụ ọ na-eme na pati ọ larụchara ụla teta arthritis abịa arụ mgbu niile abịa so we have to improve on that. We really have to improve on that because afugo mi na mboso na eje party onye Fortunata mere party pam ụka agbasa a ga-ama ihe emelie ọ bụ na emele eme si meghalịa dọkịta nna so chọba ndị bege ebe ọ bụ na ha nọ taa ụka gara aga ụka kụziri anyị nkụzi gbara ọkpụrụkpụ maka alụmdi na nwunye ọkwụnụ nụrụ ya ma na fada bịala ụka na o gbuliri egbuli ọkwa ya alụmdi na nwunye maka alụmdi na nwunye bụ isi ụka ana etu a ụka si ewepụta izu ụka gara aga ewekọwa maka alụmdi na nwunye etu akwa ka ụka si ewepụtakwa oge eji akọwa maka ndị echichi mana ịma na obodo a na-ekwu maka alụmdi na nwunye enwe ebe ọ ga-abịa ikwuru okwu Chukwu ọ dịka a ga-asị na ga-ekwuzi na mana etu si enweta bụ ndị chọọchị be ma gị na ndị obodo a nọlụ ịgagide ha ije banye na divorce anya onye ọbụla esi etu aghele oghe mana etu si ekwu bụ na-ekwu anụmekwu nke Chineke kwuru ị na-ene isi na ha akwụkwọ nsọ ka ọ bụrụ Fada Cosmas na-ekwu na onye na-ekwu n'okwu Jesu ya bụ alụmdi na nwunye dị nnukwu mkpa emebie alụmdi na nwunye emebie ụka etu a ka ọ dịkwazị n'ụkọchukwu emebie ụkọchukwu emebie ụka mana ọ bụ na ndị gelụ ntị n'ụka gara aga onye ahụ ji ajụjụ wee bịa o ji ajụjụ kedu ihe ọ ga-abụ mee achụpụ nwunye m n'ụka nke tatakwa kedu ihe onye a ji wee bịakwa ajụjụ ọsịa onye nwe anyị kedu ihe ọ ga-abụ mme ewelu nke taa na eze n'igwe mana ebe a ka Jesu nọ amagbucha ha n'ihe ọnya na-eme mgbe ụfọdụ enwere ụdị ajụjụ ọ ga-abụ mmadụ bịa ịjụ gị ọ bụcha ha ajụjụ niile ya ihe ha ajụ gị na ajụjụ mgbe ụfọdụ ọ bụcha ha bụ ihe dị na gịnị n'obi onye na-ajụ gị ya mgbe ụfọdụ onye na-ajụ gị ya nwere ihe ọzọ bụ n'obi mana ọ na-eche ka ọ jụzie gị ka ị wee ọ bụzi onye uche ya dịrị ya ị na-asa n'ọnụ enwere ike mgbe ị ga-ekwugidezi enwe ebe ọ ga-abịa ikwuruo ịma mmadụ imego gịnị na igwugolo onwe gị nnukwu onunu mgbe a ga-agwazi gị ihe eji jụ gị ajụjụ a ka ị rivasizia ome gịnị o sie ike anọnya ka ndị Igbo ji eji ajụjụ were aza ajụjụ maka ịjụrụ onye Igbo ajụjụ siri ike o were ajụjụ were zaa ya ka etu esi ekwe ọsị ịjụọ ya anụ m n'ije Naijiria last week kedu question ọ ga kedu ihe otu ezi weza gị kpam ebidozie nkata wee bido nkata because ya agwagodi onye gwalụ gị maka ya gwara gị ikwuzie by the time you finish izili zacha ajụjụ nke gị nya nwe wee mazie ihe nọ gị n'obi iji wee jụọ ajụjụ ahụ so mana Jesu nke o ji magbuo ha n'ihe na-aba jụọ ha mana ọ kalịrị ha niile mana ka m bidogodi na ihe ọgụgụ nke mbụ akụzila anyị maka amamihe wisdom of God o wee sị the first sentence ebe ahụ bụ I prayed for wisdom ekpelu m ekpele wee yọọ amamihe dan igekwa mgbe Solomon yọrọ amamihe Chineke ịgụọ ya ọfụma na First King ọ sị na-ejelu m ikpe ekpele Chineke wezam the emphasis bụ that there is no way you can get to God without prayers. There is no connection between you and God without prayers. Ya kpele ekpele wee ya amamihe anaghịbanye na nke Solomon who was the wisest human being that has ever existed on earth. Aside na Solomon mgbe nna ya bụ David nwụrụ Solomon was in his 20s, pretty young, 20s. Onye kata igwurube ọnọdụ ka ebe emelụ gị eze obodo ndị Igbo gịnị ihe ga-emechacha and nwatakịrị iji ichi ndị Igbo in your 20s etu aka ụmụ Israel dị
maka na-esi ebe a tupu ịghọta ihe na-eme n'obodo agbasa. Solomon na-ene n'ebe ya na-eje, o buru ụzọ jebegodi na ekpere, o jekwu Chineke sị ya, Chineke, abịa m, aghọtara m ihe bụ ebumnobi gị n'ọkụ ịrụnyelụ m n'aka. Chineke na-asị ya, ngwa Solomon, gwa m gịnị ka ị chọrọ. Kedu ihe ọ gwara ya? Nyenụ m amamihe ka m wee nwee ike ịmara ihe dị mma na ihe dị njọ, ka m wee nwee ike ịchị ọchịchị a gị bụ Chineke nyere m n'aka. Chineke nene ya, mana bifo mbanye ebe a m chọrọ ije, ọ bụrụ na ije n'iru Chineke ihe ayịyọ ka iwe kịta etu ọnụ bụ ndị nne na nna. Some of you bụ captain of industries, na-eje ọlụ with situation. Ije n'iru Chineke ihe ayịyọ, kedu ihe ize ị ga-ayọ for your family, for instance? Gwagodenu m ụjụ, guess godenu. Dr. na gị ga-ebu ụzọ gwa Chineke maka life. Okay, ndụ ka ọ ga-ayọ. Ka onye ọzọ ya ayọ, gị nke ya ayọ, kara oge nke ga-ayọ, ya nye gị ego, arụ isi ike. Ọzọ sị na ya ga-ayọ mgbaghara njọ. Lady Nweke sị na ya ga-ayọ success. Yes, these are normal factors. Maka anyị jebere n'iru Chineke, gịnị ka anyị na-ebu ụzọ? Anyị na-ebu ụzọ eburu nsogbu anyị eme gịnị? Etu anyị si eje na be Chineke na-adị ka ebe onye nọ na Naịjirịa kpọọ gị na fon. Onye nọ na Naịjirịa kịta akpọọ gị na fon, gịnị ọzọ ga-abịa gị n'isi? Ụfọdụ n'ime ha majụrụ nke eke ime na sọsọ ihe ọ ga-ebido Tinubu egbu anyị. Imego na na-ele fuel na fuel ha gara aga ọnụ, ịbanyezie na stọọ, ịma simenti ya igolo mgbe ịlụrụ ụlọ igochara 2000, imego na na-eri eketa. Sọ ihe a ka ị ga na-ekwu ka eke ime ajụbakwa gị mee na mgbe ụfọdụ. That's how we go to God too. Mana ọ bụ na mmadụ gwa anyị ya na fon, gị na-eme gị iwe abịa gị. Mana the same method ka anyị ji ejekwu Chineke. We don't even look at the broader picture in the approach to God. Mana Solomon jekwa sị Chineke, biko nyenụ m amamihe ka m mara aka nne m na aka ekpe m. Mana ọ bụla anyị nwa a ga-ayọ, nyenụ m ego ka m jezuo ụmụ m, nyenụ m ụkwụ a na-egbu m, aghọtara m ihe na-eme ha. So etu aka o wee sị anyị na most times when we go for those little things, we get little things, but when we go for bigger things, ihe ndobele ndị ọzọ ahụ eme gịnị? Esobie. Gịnị bụ amamihe? Wisdom is the ability to know the good and the bad. And then ihe na-esozi ya is not just the ability to know the good and the bad, but the ability to do the good. And then kedu onye nọ na good ahụ? Chineke. Because God is wisdom. And so your ability to decipher God and believe in God and trust in God and follow God gives you every other thing. Onye wisdom. Inwe ike ịghọta na ụlọ ịlarụ na ọpụpụ ịpụrụ na mgbago ịgbadara na everything about your life is totally dependent on this wisdom, on the power of God. Be grateful to Him. Be very loyal to Him. That's when every other thing. Maka onye jide ka na asị na one with God is what? Majority. Kedu ebe wisdom ahụ dị? Ihe ọgụ nke bụ ọgwụ anya ọsị in the power of the word of God. Ọsị the word of God is alive and active. No okwu Chineke ahụ, because when God makes a promise on your head, it is always right. Because wisdom is knowing the right. And God does the right. And so that's why He says, I pursue wisdom. And
na-esi eso. And how do you pursue wisdom? Through prayers. Ọ Chineke bụ amamihe. Anọ iso Chineke bụ inwe amamihe. Maka na onye so Chineke, ọ bụrụ etu okeke si ghọta ka ya bụ oke afọ si eme gịnị aghọta. Nghọta onye fụrụ Chineke n'anya na-eme gịnị na-adị iche. Dị na ebubata n'ozi ọma agụla anyị tata, o wee banye nwata nwa okorobịa. Ọ gbagotago na age, but agwala from enwe scenarios of okorobịa around him. Ozugbo zute Jesu, kedu ihe izi o mere? O buru ụzọ gbuo ekpere n'ala, because he wants to prove a point. Ọ chọrọ igosi Jesu, look, I got it together. Mana asị, o buru ụzọ gbuo ekpere n'ala, si Chineke, ezigbo onye nkụzi. Jesu sị ya, na otuto a na-eto nwamkpi na-enwe ka ọ dị. Ọsịa ka ekwe ebe isi bịa, kedụkwa nke na-asị m onye ọ bụ na ime ọ na ọ bụ sọsọ Chineke, ka ọ wee malụ ma nwatakịrị ọ ghọtakwala ihe ọ na-ekwu ka ọ just ọnụ ka ọ na-emepe. O wee jụọ ya ajụjụ sị ya, kedu ihe m ga-eme wee keta na eze eluigwe? Which is what all of us are aspiring for. Ka anyị bie ndụ n'ụwa n'ụwa, ka anyị wee binyere Chineke na aṅụrị ebe na eluigwe. Ọ jụọ Jesu ajụjụ ahụ. Jesu si, oke, egbu na mmadụ, ezu n'ori, akwa na iko, agba na ama, ewere na ihe mmadụ ibe gị n'ike, sọpụrụ nna gị na nne gị. Jesu gwucha ihe onene Jesu si, ọ na obere ihe nke ọ ga-abụ okwu. Dada m na-eme ihe nna niile in my youth, na m na-emeburu ihe nna na ndị abụrọda okwu. Jesu na-enwe aṅụrị, thank you. Mana enwere ofu ihe ọzọ fọrọnụ, na ị ga-afụ mmadụ ibe gị n'anya karịa ka ị fụrụ onwe gị. Na nke ahụ na ị nwebere ya, na ị ga-ewere ihe ị nwere webitetụ nyetụrụ ndị mmadụ aka. Asị anyị n'ozugbo Jesu na-ekwu okwu a, gịnị mere? Ọ tụgharịa azụ ya, gbaa iwe. Maka na enwudo gị ebe a na-enwudo gịnị onye ọbụla. N'ịfụnanya bụ ebe ọlụ dị. Kedu ihe dị iche na ndị a niile? Nyada ezu ori, he is keeping the laws of God. So ihe ọ na-eme bụ, ezuro m ori tata, good. Akwọrọ m iko tata, good. Agbọrọ m amasị tata, good. These are laws of God. Mana ihe ọ na-ekip bụ law, and he's not keeping those laws out of love. Kedu ihe dị iche n'ihe na-aba? It is easier isi na ya ma egbu mmadụ, igburo mmadụ. And kedu ihe mere na ide egbu mmadụ? Ide egbu mmadụ maka na ịma na igbuo mmadụ na ị ga-eme gịnị? Na ị ga-eje nga. That is law. So you're keeping these laws because na enwe punishment that follows immediately. Mana onye ahụ si na ya ma egbu mmadụ maka na ya ga-eje nga, ọ bụrụ na ọ nọrọ ebe ọ ga-eje nga, kedu ihe ọ ga-eme? Ọ ga-egbu mmadụ. Because the source ihe ji ya eje egbu na mmadụ bụ maka gịnị? Na ọ ga-eje nga. Ka wee ihe dị ka na ị na-abịa ụka, ana ihe ji maka ya abịa ụka ebe a bụ ka ị socialize ya. Enwekwana onye na-eme ihe, o bute rice anyị eme gịnị? Anyị erie. Then emekata fada sị, ọgwefu socialization a sị kwụsị ya, ọgwefu rice a si erizini ya. Ihe iji efe Chineke bụ na ịbịa ebe a ife ụmụnne gị mee socialization, enwezi ka esi wee kwụsị semester socialization. What happens to you? Iwe abịa ekwụsị ije ụka, maka na ihe iji maka ya abịa abụrụ love for God. Ọnya ka ọ na-achị push like that we must live beyond just ihe a na-afụ anya to God. Onye
ada eje ụka gbara ajọ mmadụ, osi olili ọkwa mmadụ na-abịa, kedu ndị ga-abịanụ? Ndị enyi ya ndị ajọ mmadụ ahụ kwa ana o weta olili, ha nche niile eme gịnị? Elie. Onye na-ejekwa ụka si olili kpọkwa sọsọ ndị enyi ya, kedu ihe dị iche na ya na onye ajọ mmadụ ahụ? Enweghị ihe dị iche, maka na onye ajọ mmadụ nyelu ndị enyi ya, onye na-eje ụka mere gịnị? Nyelu ndị enyi ya. Mana ihe dịzi iche na onye na-eje ụka bụ that he lives beyond just a small circle. He lives beyond the laws for love. Nenekwa na ihe Chineke ga-eji wee kpee anyị ikpe. Ije n'akwụkwọ nsọ, enwere ebe Chineke si na ya ga-ajụ gị mgbe i gburu mmadụ, maka na onye fụrụ mmadụ ibie n'anya ama egbu ya. Am I right? Enwere ebe Chineke si na ya ga-ajụ gị ma ị kwara iko, maka na onye fụrụ di ya n'anya ma ọ nwunye n'anya ọ ga-akwa iko? Mba. Onwere ebe Chineke ga-asị gị ma ị nwere obi ọjọọ n'ebe mmadụ ibe gị nọ, maka na onye fụrụ mmadụ ibe, a na-achịkọ ka unu wee fụ the power of love, maka na onye fụrụ n'anya based on God will not do certain things. Onye ka Chineke ji wee sị na the basis of judgment bụ I was sick and you took care of me. I was hungry and you gave me food. I was thirsty and you gave me drink. None that he may, irrespective of, is what makes you a child of God. And that has to come out of love. Onye ka o ji wee sị na ya kpere ekpere maka amamihe, ana amamihe ahụ bụ ịfụ Chukwu n'anya, maka na Chineke bụ amamihe. Ụmụnne m na Kristi, ka anyị yọọ Chineke amala, ka onye anyị amamihe, amamihe that transcends just mere physical ihe anyị na-afụ anya, because the Bible says these two shall pass away, and what remains is the love that you share among yourselves and the love for God. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. A mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, ka bịa kpọgbuo ya n'obe n'ihi anyị, n'oge ọchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwu, ọrụgo n'eluigwe nọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ma atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Chineke, onye nwere Chineke nwere ihe niile. Onye amara Chineke nyere anyị abụrụ ọsọ maka onwe anyị, ọ bụ maka anyị wee nyere ndị ọzọ aka. Ka anyị kpọkuo Chukwu n'obi umeala maka mkpa dị iche iche anyị ji bịa n'obi ya n'ụbọchị taata.
ọkachasị onyinye nke amamihe, ka o nyere anyị aka na mkpa anyị, ka anyị wee sikwazị otu ahụ wee gbapụtakwazị ndị ọzọ nọkwazị na mkpa dị iche iche. Mmadụ ịnọ wenite ọnụ ya amara n'afọ anyị niile. Zamo Chineke nazamo tenkumo benye mbe mkpọrọ gị zamo. Zamo Chineke nazamo tenkumo benye mbe mkpọrọ gị zamo. Ekpere ime obi ka tinyezie mkpa ndị ọzọ dịgasị anyị n'obi, ọkachasị ịyọ maka ezi amamihe nke sitere n'aka Chineke. Udo nke Chineke na-enye, ọkachasị mmụọ nke iji ihe Chineke nyere anyị wee nyekwazịrị ndị ọzọ aka. Chineke nna pụrụ ime ife niile, onye afọma na onye ebere, ị na-ege ntị n'arịrịọ anyị na-arịọ gị mgbe niile, n'ịfụnanya inwe n'ebe anyị nọ. Anyị na-arịọ ka ị meere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ gị, ma mee karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe n'anyị. Amen.
m ka aja mụ na unu na-achụrụ ego asọ Chineke dị ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị, mee ka anyị bata n'otuto nke eluigwe site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị na onyere unu. Wenite n'obi enu. N'oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke dị ike niile edu ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-etefega oge niile n'ukwe n'aha ekwe. Nsọ, nsọ, nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọpụta onye dị a site n'ịkpọta ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụ ahụ ya sị, nnaranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-abụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ewepụta ọnwụ gị nna, na ncheta nke ọnwụ na mbilite na ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka anyị bụ nnarata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya,
gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nwe nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna. Zọpụta anyị na-arịọ gị o Soburu na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile anyị ọgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ ya maka mbịaghachi ka ịzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu, enekwana ya na njọ anyị gaa, kama nekwasị ya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bee dị ndụ na-achị ebe ebe. Udo nke Oseburu ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo. na-enwe atụrụ nke Chukwu na-ediwe na Jesu Kristi na-ebuchapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Di nwenụ m, anyị ji umeala arịọ ebube eze gị, otu isi were ahụ n'ọbara nke a kacha nsọ zụọ anyị. Biko si otu ahụ mee ka anyị soro rite oke n'ịbụ Chukwu nke gị site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otodri Jesu. Second collection. Winagalari emema, winagalari emema, winagalari emema, agamiga na onyemwe. Winagalari emema, Galari emema o agamigala no nyemwe. Otodri Jesu, parish announcement. All Souls Day, November 2nd, is fast approaching. We are dedicating candles to pray for our beloved departed. The donation is $30 for the entire month. If you would like to dedicate a candle, you may drop off the name and the donation in the collection or at the rectory. More information, see the form in the bulletin. October is the month of the Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Thursday at 5 p.m. Anyone requesting a mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The diocese recommends being cautious when voting on Proposal 1, being presented as an equal rights amendment in the upcoming election. If passed, it could, in essence, insert gender ideology into child and adult sports, schools, hospitals, and even our churches. It will undermine religious liberty protections that the state constitution provides for Catholic and other religious institutions. Vote no. For more information, go to nyscatholic.org. On October 20th, World Mission Sunday, the second collection is for the support of the Church's mission in Asia, Africa, Latin America, the Pacific Islands, and Middle East. Please be generous. Although parents have the primary responsibility to pass on the faith to their children and to the next generation, all of us in the faith community are called upon to assist in this endeavor. If you are a parent, or if you know someone, relative, friend, neighbor, whose children need to receive the sacraments, please encourage them to enroll their children in our religious program. Thank you. Registration is ongoing. Please note that the rectory
will be closed this Monday in observance of Columbus Day. Yeah, regarding the catechism, I can for volunteers to teach our children the catechism, that's religious education. The parish now say, can chota somebody or people who can help us. My sister about the chance and our brother Alphonsus. But they need somebody now to substitute. We are still waiting. Here our second Sunday of the month. Ndinna, your special blessing there. Eke onyama onyewani agamaturu Chineke mama onyewani agamaturu Chineke mama onyewani anyị naturu Chineke mama onyewani anyị naturu Chineke mama onyewani mama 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 agamaturu Chineke mama onyewani agamaturu Chineke mama onyewani anyị naturu Chineke mama onyewani mama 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 agamaturu Chineke mama onyewani anyị naturu Chineke mama onyewani agamaturu Chineke mama onyewani imela. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Osebo nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị n'ọgọ gị n'afọ ọma gị n'ebe anyị nọ. N'ụzọ pụrụ iche anyị na-enye gị ekene n'isi ndị nna anyị ndị nọ n'iru gị n'ụbọchị taata. Anyị na-asị ka ị nara ekene n'isi ha, ịja mma ịkpụ isi ha na mbụ niile n'ebebe n'aha Jizọs. Onye nwe Chineke nna pụrụ ime ife niile, iji fa wee wube ezinụlọ dị iche iche, ha wee na-ayọ ka ị gọzie ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie aka ọrụ ha dị iche iche, nye ha ezi amamihe dịka i nyere eze Solomon, nyekwazi ha ike dịka i nyere Samson, iji wee na-alụ ọrụ nke ike nyere fa dịka nna na ezinụlọ dị iche iche. Nye ha ngọzi gị n'uju, ka ha were ịtụ egwu na nsọpụrụ gị wee na-alụ ya bụ ọrụ. Mee ka aka ọrụ ha dị iche iche na-agosipụta ịdị mma gị, ka ha wee si na ya na-enwetakwa ihe ha ji eneta ezinụlọ nke ha nyere fa n'aka. Onye nwe Chineke, mee ka okwukwe ha nwee n'ebe nọ na-abawanye ogologo ndụ ha niile. Ọ dị onye ọbụla n'ime ha ahụ na-adịrọ, anyị na-ayọ ka inye ha ahụ isi ike, bawanyere ha amara n'elu amara, ike n'elu ike, aganiru n'elu aganiru. Chekwa ha n'aka ajọ mmụọ, chekwa ha n'aka ajọ mmadụ. Gọzie ọpọ na mbata ha, ha fesia gị nke ọma n'ụwa, mee ka ha fụ gị iru na iru na alaeze gị mgbe ụwa gasịrị, site na Kristi dị nwe n'anyị. Site na ayọ nke Maria dị asọ na nke ndị nsọ niile, ka Chineke dị ike nne gọzie, chekwa ma nọnyere unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Ọ bụ onye na-aza papa na ọ bụ onye na-aza papa na ọ bụ onye na-aza papa na papa ihe gị mma ka kemere gị onye ọma onye ọma onye ọma dịrị mma onye ọma papa ihe gị mma ka kemere gị onye ọma onye ọma onye ọga
Otodri Jesu. Otodri Jesu. Abasamas here. I can wear our meeting na basement. Ana abasabiko onye quietly go down to the basement. Ta okwa mbosi a na-eme meeting ndị Igbo organization n'obi Igbo. So I ga-eme meeting anyị ọsịsọ. Assuming I start here by 3, latest 4 o'clock. I ga-agbasa meeting 1 hour, just 1 hour. Our meeting ga last, so that majority of our members not quite here. They might attend the meeting in the Igbo organization. Otodri Jesu. And when the time or week here about the celebration. Okay. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday to you. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Osebụrụ anụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile. Anyị enyekwa gị ekene maka ịfụnanya gị, obiọma gị na mmeso ọma gị n'ụzọ pụrụ iche maka onyinye nke ndụ n'isi ụmụnne anyị dị nọ n'iru gị ugbu a na-echeta taa maọbụ izu ụka dịka ụbọchị ọmụmụ ha. Anyị na-ayọ ka ị gọzie ya bụ ndụ nke ị nyere ha, gọzie ezinụlọ ha, gọzie ọpụ na mbata ha, bawanyere ha ndụ n'elu ndụ, ahụike n'elu ahụike, aga n'ihu n'elu aga n'ihu, wepụrụ ha ajọ mmụọ, wepụrụ ha ajọ mmadụ. Onye nwe Chineke nna pụrụ ime ihe niile, mee ka ndụ ha bụrụ ịgba akaebe na gị onwe gị dị ndụ, gọzie aka ọlụ ha ka ha si ebe ahụ na-afụta ịdị mma gị. Onye nwe Chineke, mgbe ha fesịrị nke ọma n'ụwa, mekwazị ka ha fụ gị iru na iru na alaeze gị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie chekwaba unu ma bawanyere unu ndụ n'elu ndụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Lọlọ Nweke na nwanne anyị nwoke Vincent, anyị ga-postpone parking lot activity. Ọ ga-awụ next time. On when they have their anniversary there. Anniversaries? Any anniversaries? Is there anybody worshiping with us for the first time? Anyone worshiping with us here for the first time? Otodri Jesu. Biko ka ị ga meet in the basement after the mass. So I'm making Father Iman. Say ka abịa nọnyela anyị tata. Welo gọzikwa anyị n'ụzọ pụrụ iche. Mana thank you. Thank you so much. So I pass a ozugbo ka anyị jee the basement. Go see who. We are not going to stay here more than 1 hour. So ka anyị nwee ike ma ọsịsọ ka anyị naba. Unu kwụrụ ọtọ, anyị gbasaa. Tupu anyị na-blessing, a na-ekele kwu daalụ gị nne. A sị nka mpi betaba join ya. Bịarụzie ọsị m ụka. So obi dị m ụtọ ịnọ n'etiti unu. Na-asị na ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Abanụ
agwụsịgo